ọkwa ndị Igbo kwuru ya na akụluo na okwu onye kpatara ya. Onye ga-aralụ ka sọsịa dị onwe efe mebere ya sọsịa ya ebuni ya mana ịma na akụluo nọ ụlọ ụmụnna ana ụmụnna nwezuo ya bụ akụ ajọ obi ana ilu ana ịkụnsị ana na ụmụ ajọ ife ndị ọzọ. Ya na ife nna agwa ndị be anyị bụ ije na edozibe ndị ọzọ rapụ ana Igbo adọrọ mma gosiro na anyị ma ife maka na ndị Igbo bụ ndị ma ife Chineke nyere anyị ya. Ọ sị abụ niile akpata nnukwu ego ebe a wenata nwa obele ọ ga-enyere ndị mmadụ aka. Onye bịa lụọ nnukwute ụlọ oriri na ọṅụṅụ n'obodo ọzọ lụkasịsịa ya, ndị ọ ga-ewe n'ọlụ ebe a bụ ndị bikarị ebe a, ọ ga-abụkarị ndị ebe a. Ọ bụrụ na e nwere 5 ma 6 ma 10 n'obodo ndị ọzọ lụke n'ofu na ana Igbo, iwu ọ bụrụ na be nna gị ka ị ga-alụ ya na ana Igbo ekwe nwere ife ga-eme ya ebe a ịghọtago. Ya na ife nna gwa ndị be anyị bụ na onye na-eje asụrụ ndị ọzọ ọfịa ekpochiri ndị ọzọ mmiri wee na-alụ nke nwa gbaa ndị mmadụ gharị maka onwezi nke gbara Igbo gharị kịta nwere nke anyị aka afụrụ onye na-alụ ọfọ ọgbara ndị magharị onwere onye ị na-emeri ya onwere onye ga-eji ọgaranya ezi ya bụrụ ọgaranya ime ụlọ maka ị na-ekwu enwe ndị ga-ekwupụrụ gị